na-ege m ntị ekenekwa m na abịakwana m ka nsị abịa ọzọ biko na enwere okwu dị oke mkpa ịchọrọ itinye ọnụ na ya biko na okwu anụnwa onwe ka o si dị mana gee na ntị. Enwere vidio Lọzọ Ewusume mkpụrụ izu ụka one gara aga calling on the Minister of Work Nigeria being Dave Umahi, Dave Umahi, former governor of Ebonyi State, calling him si oke nna no nwere ụzọ mebili emebi need to look into for the national federal road for the national nka mana biko before m forge ahead achọrọ m kwụ nene this video from Lọzọ Ewusu kono no ihe o kwuru returning that video ahụ gena ntị. Igbo ndị ama njem ọ na-asị m nke onye chi ya zelu na ọzọ a ka m na-evidio abịa gbaa aja mme nke bụ abịa levuọlụ ha wit katapila biko na ya alụnụ m aka taa ga alụnụ m n'ọdụ nwoke na ọ dịkwa ka ndị eziri ọrụ abịago n'afelu afọ nge enye ntị ọ dị ka ndị eziri ọrụ abịagokwa n'afe abịago lụọ ya gbaa ya okwute nna ahụ n'afelu ọkwa aka nsị na ọka ngwa ya enwekwa idea na ife dị otu a na-eme ọrụ mmadụ bụ local government chairman a na-enye ya ego allocation ebe a ihe a bụ the only road lead from west to east. Ife anụwa bụ the only road lead from west to east. Na a na-agba ibu ngwafịa na-abata ngwafịa na-ana ụzọ anụnwa ụdị mmiri mmadụ ama ngadi ebe a ga gagodu na udo okwute dị na express federal road gagodu na federal road ihe mmadụ na-elu n'obodo a ihe ọ bụ na ihe ya bụ ije n'obodo ndị ọcha ọ dị aditi sometimes na-asị kezie ọlụ ilu ọ na-abụziri ụlọ ama azụ ọlụ ilu ịghọta ụdị ife afọ ọ na-ada enye ụlọ ego ka ọ na gị na-ada eme na elu federal road the only road lead from west to east amalụ m na ife a ma ife emere anyị eme. Ọ bụrụ na ị na-anya keke ebe a ịgba keke ya ebe a 1 week ị nọ na mekaniki 2 weeks. Now unu anụghị ihe okwu na that video abi that video ndị mmadụ people that video kwesị create much awareness ka amali ihe emele ya. That video mee gịnị kwesị create more awareness ka amali ihe eme but everybody mee gịnị keep it calm. O nwere ihe okwu si ọhụ mmadụ bụ local government chairman of that area. That area of mmadụ bụ local government chairman and that is what I've been saying for the past few days now. Kedu ndị dị in charge? Who is the local government chairman on allocation ada abata? Ọ bụrụ na ị na-anya fụ na datin na ahụ ikwesị imelu ndị bụ na datin ada work nwanna iwelu dị ozi tebụl ọrụ onye dị in charge of it. That is why you people are there. Mana onye pụta ọsị na ọ gbasara ya adọnki ya ọ bụrụ onye ịnụfe ihe very dark man na ndị eji na ụmụazị jeje trafik na obodo ọzọ ka ha wajeje wele ha wee mewe akwa mkpi unufu ihe na ndị je just because na no mention another office that related to that thing onye ahụ mention bido chibe ọchị see, you should have gone to another office because okay, na as bad this thing has to do with government or something. Okay, why not say na because office oboro mo in charge of mana na onye yeje na aka ya na onye dey in charge, or I will relate this message to the person. You guys are keeping quiet. Maybe now fast forward 2 weeks later or a few weeks later, Lọzọ Ewusu mecha that video. The next videos ihe menuza. You no consign me. Now you keep this country like this. Onye ọbụla na-ekwu eziokwu ọbụla ya ọ bụ na your dad ma ọ bụ your uncle na-akwụrụ ụgwọ akwụkwọ nọ na Nigeria na-akwụ ụgwọ tax, na-akwụ ụgwọ produce, na-akwụ ụgwọ ụzọ ngwaafịa wee si ọ na-ada mmiri ọ bụrụ the fault of bad government. Emesia video si gị share is nothing concern me na ngwaafịa mmadụ tata bụ gịnị? Tata bụ 957 na ngwaafịa mmadụ ihe a niile so amago this phone na ngwaafịa mmadụ na ya ihe a bụ ngwaafịa mmadụ ihe ọ bụrụ si abụ moto izi ma ọ bụ nke bụ ma ọ bụ nke tọdanụ. Just imagine the kind of life we are living in this country. Ihe a bụ ngwaafịa mmadụ ife a business mmadụ ọ bụrụ onye na-enwere men ma ọ bụ onye aka na-esi ike ebe ọ na-ana bụ village direct ndị aboki na-alarụ n'ụzọ pụta fabia bulu fom one fa like
ị ghọtago ihe a biznes mmadụ, ihe a ngwaahịa mmadụ, ihe a bụ ihe mmadụ ji enye ụmụ ya famili. Na ka ngwaahịa mmadụ si daa shege banza bịa shege mmiri niile zonu gbasasị fon a na biznes mmadụ na-ajọ ụzọ. Ọ bụrụ onye na-enwere mmadụ ọ na-ana village direct. You people should do something. I am not just ụzọ just tinye anyị ụzọ. We ask nothing but good road. One day you go reach you. One day Nigeria go have someone. Brother, those you. No, best, so no best. I just the best, so. No, no best. But all we are doing is for good of you people. Now, when I forgot that video, again, how will you feel? How will you feel now? If you're not an Igbo, and we commissioners, and when then all and this person, want you na phone that want you na phone scream this video. This person na phone scream video beginning commissioner of works. Commissioner of Works beginning Anambra State Commissioner of Works. Anambra State Commissioner of Works they have. Ogaye, what is stopping this work? Gaga. Okay, obugodo na be ụzọ ahụ bụ Federal Road. Dr. Dave Omaye, akwa Dave Omaye mekpakpọ oge David Okpaye nke ọbụla. Minister of Works. Anyị na-afụ ụdị ụzọ unu na-alụ na Lagos State. Enwere ụdị ụzọ unu na-awụ na Lagos State. Nwere ụdị ụzọ unu na-awụ na Lagos State. Ụzọ ha na-akpara ụda awụ ya bụ. Anyị achọrọ ụdị ahụ na ọ bụ na oyigbo na ọ ga ya achọrọ nụ. Biko dododo wetele na anyị nke ahụ unu na-alụla anyị that we at least for the meantime. At least for the meantime. Mmadụ onye enwezi mmadụ na-eme gịnị na-esi mmụọ. Engineer Dave Umahi, former governor of Ebonyi State. Afọrọ m ụdị ọrụ elu na Lagos mgbe emechi ụzọ na-achọ elu ụzọ. Even that day Rufai nke Arise TV tweeted na gịnị na ọlụ ka na-aga die na ọpọ n'ikwulu okwu na TV that they should open the road. Under the space of 1 hour, that road was sealed back. The distance is sealed that road back caterpillar gwulu egwu seal ya back nya na ụzọ a kịta anụ nwana ka nke ka bụ ibu imechi kenenu. A na-asị charity begins at home ndị Igbo anyị. Charity begins at home. Dave Umahi. Ọ bụzi ịrụchazịa developchazịa mba ọzọ. When you want to bring the development back to your people being ndị Igbo anyị abịa wepụgo n'ọchịchị, how will you feel? Because the power that be, these people that controls this state now, the power that be now, what if now tomorrow when you decide to embark here on national project towards down an Igbo like this, and na tribalism, no in your makanon de buno, man, they are not seeing the work in alone obodo ha kita no. So we are still calling on nobody in charge of that road. Also, no Commissioner of Works Anambra State. A Commissioner of Works Anambra State is a bag, is a collect award for the best work of Guinea one. Mami has the award he has in Ghanaian under which platform? As in a working commissioner of the year 2024. In a working commissioner of the year 2024, why that road are they like that came with? Shame to anybody. Shame to anybody. Anybody obuna enyele ego. Because Mbweloze Usume with that video before. Ona Kowasena, Manedu Mokum, everybody they came together. Abidolubuza. Shame to you, Obolo Naginime. Na Nguabo Madenako Gogo Kebia Luoza, and that road is like that. Ihele Mibuegi and Domandina Talegina man Obolini Sonandenya Loloa. Uno hapo that road like that. Ona damage lende mmadụ ngwa ahịa, ona damage lende mmadụ moto. Enye go olu gị lụọ ọlụ. Mokwa mmadụ adị asị what goes around comes around. Enye go olu gị lụọ ụzọ. Ibele ga hati na akpa. Tomorrow je meet nwaanyị na ele tomato. Si na why tomato so bụ 500 was 1000. Imaro na ụzọ ahụ you refuse to do. It's a problem to somebody nebubata ngwa ahịa.
isi wa ga-eji ejegoro paracetamol bụ 100 naira before ije ejego ya 500 na ị na-complain na ihe iti ga ego ịchọ ije si nri now azụ bụ 2000 per kilo bụzi 6000 per kilo ị na-eti mkpu na ọgalala ọnụ ị mara na that road you refuse to do contributed to the increase of that thing ahụ. Onye ọbụla gba nkịtị ọsị na ọ gbasara ya. It will be a very shameful thing to anybody bụ na bụ onye Igbo enyere gị ego gị lụọla ndị Igbo ọlụ that will benefit you and I, that will benefit ndị ọbụla bụ onye Igbo bụ unu iwelide ego pocket etinye n'akpa. It is a very shameful thing and na bụ ihe bụ gịnị ihe akwa anya na ihe gịnị gị ihe ihele ya bụ ulu na ihe ihele na every time ngwaahịa ndị mmadụ a na-aza na da common road ahụ. Na video Soludo onwe video Soludo na-akpagharị n'ịntanetị ebe ọ gọvanọ Soludo ebe ọ jere obodo oyibo were aka ya with PA ya think were aka ya kwala akpa ya na-aga. Nigeria dị like that ọsọlụ unu nsọ dị. Nigeria dị like that ọsọlụ gịnị ọsọlụ unu nsọ. Because sometimes I keep wondering where are we going with this attitude and one day n'ime. And lastly to the Minister of Power. Enwe video email. Enwe ihe ikwu. Ese na many Nigerians. Ese Minister of Works said that over 150 million Nigerians now enjoy adequate electricity supply. Electricity supply. Despite the fact na mmadụ onye ala jeje annamoro na onye ala ka onye isi dị mma we call that person onye ala because enwe reasonable somebody ye je be transformer jeje to wire, which I said the other day. Despite the fact na mmadụ to wire anyị mana anyị nwana nwere ọkụ na ndị nwere ọkụ nọ n'ofu ụgbọ. Before then sef ọkụ adadị. Ime video na-asị na gịnị mere nene the video ko demonstrated when we signed the Nigeria Energy Compact in January in Dar es Salaam, Tanzania. This initiative, which is led by the World Bank and the African Development Bank, aligns with our aspiration to expand energy generation and access to our people. The initiative is called Mission 300. It's an initiative of the World Bank and the AFDB. And the target of Mission 300 is to extend energy access to an additional 300 million Africans between now and year 2030. Ndị a nọ na TV na-akọ na-atụ ụmụ nkankas ụmụ ụdị nkankas ya bụ ha na-atụ like this na wonder sị na ndị a nwekwa human conscience. Ọkụ kwesịrị bụ a common thing ka unu ka na-asị ye 2030 ye nke a ọkụ kwesịrị bụ one of the things mmadụ should not be even negotiating about. So na Nigeria kwa bụ milulu ha niile ewere ọkụ mmiri nwa so ezo nepa ye take 5 days ka ewe dry ya waya. Man unu ji obodo ọzọ that place will become onwe ebe na unu ajụnụ na ama nnata asị na onye je mba fụ ihe dị na mba o webata ya na bịa ka o wedele ndị be ha mma mana nke unu bụ zero nwere ọdị nke unu dị mma ya na ụzọ aka na-ekwu okwu just patch ya na that road bụ from here to here patch kene na aka wuru na gịnị me na that ụzọ ahụ adịna ha aka ọsọ ndị mmadụ. We are not asking for much like Lord Zeus. I keep saying this thing. We are not asking for much. What we need is good road, electricity and security. These three things, if these three things are being met, if these three things have been met in the life of a common Nigerian, so before I leave this video, as a breaking news, World Bank set to release an additional $17 billion to Nigeria for poverty eradication program in Nigeria. World Bank na akwado inye amarom no so Nigeria na ebodo ego na this World Bank. World Bank amarom ihe Nigeria na enye ha. What I keep asking myself, what is the collateral iji ego na World Bank that made onye ọcha ịdị na-enye unu ego all the time? What is the guarantee? What is the guarantor eji anata ego? At the end of the day, Nigerians are na akwọ dị ụgwọ without you not knowing na akwọ dị ụgwọ. Aya minus olegia na n'ime transfer. Minus olegia na debit alert inweta. Minus olegia na credit alert. Email transfer, the transfer agaro. Edebit yege.
apụta a minus other charges, a revise ya a minus kwa charges. They will not return that charges for you. Ego that ego obo na for ya nka ha na wago is all right. All these things so again avenue e create ke we na akwa ụgwọ people are borrowing just to service themselves. Gini ka ha ji eme, ha ji ego moto, alụ ụlọ, renovate the apartment. How many government worker can boldly come out and commission projects for that project galaga? That project Lilwe Yanisi, apart from the governor of Abia State, what else are other governors doing? Shout out to Soludo, he can allot those small na abagote. Governor Enugu State, he can allot small na abagote. But we need more. Other people who surround the have to go there and check. On your bona remove that person from there. Weapon on yahan, what the hand because Minister of Power. If you go no video, I know. Aforo hit in Achimem come. I say 150 million Nigerians. Oneka Ede. Oneka Fulani Hesmenu Bufo. Come to Kenun. Oneka for na Nigeria. No, I don't shall I call 200 million. Oneka Fulani Hesmenu Kabufolo. That is what I'm asking. Because Minister of Works, Dave Omai, please. Never lose anya. Never lose anya. We need this type of road. We na Lake Express Road, side refinery Lagos. We need that type of road. We na that place. Only have news like this. Uzana go. But one man made a video showcasing that road for how thick that road did like this. For how thick all the wire with the raw cement. We need that type of road now. I love that type of road now. By Osora na Ayunso. Osora Ayunso. You did well in Ebonyi State. Okay, why not establish it? Kobolu heji we malu mbozo. There are so many big roads in Kanu, Kaduna, Hanaha, Moyaji. Their roads are well developed and nice. But every day I award contract there. Every day I award contract. I will name head the hammer. Why not to put that lie? Kalu can use on an by do. When the horse I natural, we only link the good road na Igbo. Electricity and security. Unu me ha ni he na ato anoma bikono. Because you are so cool, my these three things I will remember good road, security, and electricity. Only these three things, once these three things are met, not complain no. Because as it stands now, very soon now, people will begin to know how much allocations now batana each state. By then, maybe the Ojubu no gini kuno jegeme, una chobo no ya police. Why not you do the right thing now at the right time? Onye obuna ball lawyer iman that road has been fixed. Biko, go and do it. Nengwa ya mmadu ko na damage n'ụzọ akwa nke afọla anya. Because obuna loze will send me this video na onwere onye ya ma na ngwa ya mmadu that place. Ndị oshi abịa ezu nke ha ya ezu. Biko no ndị bayi. Emekwanụ ngwa emeghala ọdachi. Ekwuchakwanụ, bye bye.